mgbe Jizọs Kraịst chetara m ka m ga-adị ka ibe m mgbe Jizọs Kraịst chetara m ka m ga-adị ka ibe m ole mgbe ka m ga-ahụ ụzọ ọ na-aga ije ya n'olileanya ole mgbe ka m ga-adị ka wee jee ọnụ ya o ihe kpaliri mmụọ ya ole mgbe asị m na olileanya dị ngọzi ole mgbe ka m ga-adị ka ibe m otu ị ga-esi adị ka ibe gị n'obodo ala m ihe mere na ị ga-eji adị ka ibe gị Chimaobi nwa Aba idiwe ekwu ụka o nga ka ịlandịrị onwe gị ekpuole ha gị isi ekwukwere m ekwu sị na ogbu mma ga-esi na mma ala enwerịkwana onye asị ezumike a nọhụrụ onye mmehie onye ọbụla wụ onye mmehie na onye na-erupụ isi n'okwu Chukwu onye na-awụ ya hụ ihe mmadụ ibe ya were ya hụ mmadụ ibe edeme ego ya tatara ọkwa gwara gị agwa mgbe ị nọ n'ụlọ na-aga hụ ji egwu ga wayo kemgbe gị bịa sị m na ndị bankị ọ na-eke ego a na-eke 40 million a ga-enye m nke m nye ogu mgbe ahụ nyopụrụ gị gị chere m amatabeghị the other time gị hụ m bụrụ akpa ahụhụ akpa ụmụ ọzọ jiri bogu gbaburu nsogbu niile nọ n'ala ụmụ ọzọ ebo gị n'isi gị sị m iwe onye ihe na-akpa ya gị sị m na iwe onye bitcoin nga ka ịnọwa atatụ coin nna m from bitcoin ịnọwa nga atatụ coin onye kpuru gị isi na Chineke nna obi n'igwe ka a na-asụ ndị mmehie enweghị udo na ndụ ha onye ọbụla gbụrụ onye isi nga ịkọrọ ya ngwụrọ asa akụchi nwọdụrụ gị ọnụ ote gị hụzi ole mgbe ka ị ga-adịrị ọka ibe gị ịhụrụ ọ na-agụ egwu anakọchi ego ka ụgba ihe a ga-eme gị kpuo gị isi etu ekpule gị isi ugbu a akọchi ego ọnụ ka ọgụ ngwụrọ gburu ibi dọkwasịra gị gị wụrụ ọnụ n'ala ahụ egbe maka na gị nwa bụ nwa ịjọgbuola onwe gị ome ka a na-atachi n'ọnụ mana ebe ochila otu adịrị gị maka na asị gịnị onye a na-agwọ ọgwụgwọ ya ga-echegharị a na-ekwutụkwa ntụli onye ahụ echegharị ya aga m agwatụkwa gị oziọma I go preach unto you ya na aga m agwatụkwa gị oziọma maka na ebe emefọrọla gị ntị iji anụ ihe ị ga-anụrụ dị oziọma also suffered the witch to live unto to die premature ya wụ ya nwụọ ọnwụ ike gee ntị ihe o kwuru n'akwụkwọ ndị ohu because ihe ịnụ ugbu a wụ ohu ka ị bagara n'ime na ya wee kwuo n'akwụkwọ ohu isi nke 6 malite n'usoro okwu nke 7 o wee sị mgbe blind Bartimaeus n'akwụkwọ nsọ blind Bartimaeus ya wụ onye kpuru isi onye ọnụ ụtọ n'akwụkwọ nsọ asị o kpuru isi mgbe di nwanne m bụ Jesu Kristi na-agafe n'ụzọ otu Kraịst agafete nga ọ nọ lee ya anya ya bịa nwee ọmụ iko n'ebe ọ nọ iwe na ọnụma wee ji nna anyị obi so o nwoke na olee ihe mere na o ji wee wuru onye kpuru isi n'ọnọdụ a ote nna anyị chiri ya ote m chiri nwa ọmụ iko n'ebe nọ ya were asa wụrụ ụkwụrụ ote bụsị ya n'ala kweta aja ọcha gwagbuo ya bịa nnọọ n'anya ya ote nya ya ahụ n'ihu ozugbo ọ na-anyapụli ha anya ya were oge mana kama m ga-atụfu asị m si m ji agwa onye ochiri ka gị anya ghere gị oghe gị to ndị ị ga-egwu wayo kamgbe ị gbara n'ụwọ ndụ ọkụkọ niile nwe obodo onye na-eti ọkụkọ ya efuolo enwe obodo onye pụtara ụkwụcha na-eti wee gburule ha plantie ka oshi ama m sị egbuole ha gị isi ka ikpuo never the way ihe onye nwere ka o ji eme ọjị ahụtụkwa m nwa Chineke agaghị m ekweta n'ihi na iwe onye mmehie m sị ka egbuo gị because asị a ga-ekwugide tụli onye mmehie echegharịa Kraịst bịara maka ndị mmehie ya m dịrị ka gịnị so ya bịa wuru taa aga m enye gị widow mind ya wụ nwaanyị isi mkpe widow mind ihe m ga-enye gị ka ị pụtara wasa ọwụ gị ka ọ nụri ote ka nkwụ egbe elu gbara stupid bagon na ọwụ ịtata ihe mmadụ ote ka aka nsọ ga-esi ote ikpuru isi ha maka ọsịsọ chekwa ihu ụzọ ikpuru isi chima ajụdala gị bifo ma na-ajụ gị wee chitawa nwoke hapụtala ego hapụ ego ozugbo ị na-ahụ n'ụzọ ị na-ekelewe Chukwu na-eme nne m gị ga-ahụ ụzọ ị ga-atụrụwa Chineke mma mma ị ga-emere onye a mkpegbuo gị n'ekpere ma ajụgodi gị eji gị bụọ m ọnụ enwere ihe ọjọọ m mere gị gịnị mere mgbe ọbụla m ji gbagharịwa nnọọ dị ka ihe ọ dịwarala m na mma gị isi ebe isi dị nnọọ ka onye akwanyegịrị n'ime m si na ọ ga-adịrị m na mma kwanye gị n'ime m hei ị ga-atụkwa anwụ m n'aka ị ga-anwụ m n'aka enweghị ihe gbochiri gị ịnwụ m n'aka enweghị ihe ga-egbochi gị ịnwụ m n'aka wee ga ego nga
kama m ga-awa ego na anyị abụ agbabiri nga wiga ego nga ama ego ndị ọ na-anaghị ka a tọkọrọ ya inekwa ajụ m mkpụrụ isi onye kpụrụ m isi mmadụ niile nọ na-esi ọnụ kpukwu isi mmadụ niile nọ na ka unu kpukwu isi lele n'anụ ọhịa na-eprichi n'ọsọ si Kraịst ewere ụkwara ahụ ka a ga-eji tee ka pọtị bịa na mgbachiri nkịta ọdụkọ na mamadi ihe m ga-asị gị anọkọtakwala gị iji famili a goziri agozi kwụ ụka ọjọọ onye gọziri unu anọkọtakwala gị were famili nsọ kwụ ụka onye gọziri unu onwe onye ihe dịra mma na ka unu a na-agọzi unu gị na nwa gị ihe rela mma ele ihe ịbịara nga na-akwa ile godele ụdị ihe dị mmadụ ọ na-adị ụta ele pastọ nọ na ụwa a na ihe na-agaziri dị ụta ịdị onye ele ihe ọ na-agaziri gị otemri gbasara gị ọ ihe m gwọ echiri m ya esi ji oke iberibe gị ji for goat ka iwu mkpi oke mkpi ka ewu ji for goat dadi ji oke gị wụfọ atụrụ ji onye tere mmanụ ka ị na-agba ị na-agba ụdị okwu onye tere gị mmanụ nri onye tere ude nsọ ka ị na-agba okwu ote ka awụrụ gị nwe onye iwa iwa nwa ba ha makụ enwechi m ike nye gị ndị ndị tụkụrụ ego nga enwere nwa agbọbịa m hụrụ ngọrọ nwa mere na prichin nga aga ewere mkpọrọ kịga n'ime m ya bịa were mkpọrọ kịga n'ime isi anọ m lebe isi bifo a ma-egbukpọ gị anya gị nọrọ maka Chineke kama nye m ego ma gị na-anụ m ọwụte naira ka iji n'aka nga bịa kpọkọrọ ego ndị mmadụ tara ahụ tiri m nga onye ọ na-ata ahụ etiri ịtara ahụ weta ya ọwa anya ka ị mechiri nwesị m ike inye gị ego ndị ezi unu ga-ekpu isi ama agbajighị aka ndị ezi ilecha ma ịma adịghị ka onye ga-ekpu isi ịma ihe m na-eputu into this character nọ here ị na-epile karata ndị mmụọ ga-eji afọrọ ego legodi gị shebe isi iwụda dị ji for goat anụ ọhịa ka ọ wepụrụ maka ya nwa bakparị onwe gị n'ihe no ekwule m ji iwe agụrụ ndị niile m gara gị tọọ atata na enwere onye kwere ntọgha m nwere iwe nọ m n'obi ka ọ gị n'ihe gịdịkwa alaika m hapụkwa m o a ma egbukwe gị isi eziokwu aka m gị mma mụ agbara nkịtị nga asa ụmụ onye isi anaka ego aka m gị mma gị nwa bụrụla okwu Chukwu bụrụ ihe niile bukọwa onwe gị bụrụ ya ka ibu mgbe ndị niile kpeere Chineke ndị niile na-awachipụ Chukwu enwere onye ịdị ka onye Chineke gbara nkịtị enweghị ihe ọma nọ n'ime gị lenu telọkwara gị ha ka kapịnta kụrụ ya gị iri ya na-agbagharị na-eme si na iwu ji gịnị ele ji ihe na-eji ihe nye m ego m akụwụrụ onye nsọ ihe onye nsọ akụwụrụ onye nsọ ihe enwe dị nsị dị iwe onye deti ka ewu enwe onye nsọ ewu onye amụma nye m ego m kama m ga-enye gị ego na mana na abanye nwa nga a ma egbu gị nga ahụ ngwa ndị ekwe ga-agbakọkwa nga ndị ụmụ ọzọ agbakọla berian ndị ekwe ga-agbakọkwa nga ụmụ ọzọ anọ na nga ọ na-esi n'iberian ndị ekwe ga-agbakọ nga ahụ esibile hụrụ ime de Pita agaw n'eze na enwekwa onye gị na-edị na mma na onye ụmụ ọzọ ma onye iwu nwekwa onye ụmụ ọzọ ma onye iwu ihe ahụ dịkwa arịa ego m butere isi ka ị na-adọ anwụna na m anwụ ka nke egbu oge ya nye m ego m ga-ekegbu gị ya dadiji gịnị ị ga-agakwa ọkụ mmụọ ị ga-agakwa nye m ọkụ ego m ọsịsọ nwaba ị ga-agakwa ama ọkụ adụwa gị ọnụ iche ga-egbukwa m nyecha mmadụ nke onye isi ama nwụkwara gị ọnwụ ndị nsọ nye ego ọsịsọ etu Simeon siri nwa n'akwụkwọ nsọ ama nwụkwara gị ịnụ na Nebukadneza nwụrụ anwụ ọkwụ otu m ga-esi anwụ ọzọ nwe onye gbupụrụ ọbara m ga-anụkwa gị n'isi o a ga-etikwara gị talita nkume ị ga-atakwa nkume ele ihe atafọrọ gị nye m ego ụmụ ọzọ ga-agbakọrọ m na gị ekwe gbakọrọ gị gbaji onye nsọ ụkwụ a ga-agbaji okwukwe ego m de Pita ga-abịakwa n'ụlọ ebe ịyọ biko nwere okwukwe Pita ijema nna gị ọ ga-abịakwa n'ụlọ ebe ịyọ biko nye m ego m enwesi m ike ị ga-enye m ego m ọ bụ ego ị zutere ị n'osi chọrọ inwegara isi achọrọ m ije ego ị n'isi chọrọ inwegara ego mkputere isi nye m ego gị tegara m sụtọd gị gbagara m sụtọd m daa okwukwe mmega emega darụ ana mụ na gị ogwugede egwu elu ụdịrị iberibe tụkwana ihe ka nye m ego chere m eju anyị wepụtasị ego m gịnị nwoke gị 30 naira bụ ego gị n'ime ihe a 30 naira nye m ya 30 naira abụma ị ga-akwụgharị from morning till night otu onye agaghị enye gị ego ọwa asị